Igbo ndị ọma ndewonu ekelekwa m unu oge ruola maka akụkọ ụwa nke si n'Enyimba TV Aba na-abịara gị na nke taa bụ Fraịde abalị 12 n'ọnwa asaa afọ 2024 ma bụrụkwa ihe nkwọ n'ala Igbo. Na mmalite gere isi akụkọ ndị hirodo n'akụkọ anyị taa. Okpuru iwu nke na-achọ ka esi na kansụl itoolu nke steeti Abia kewapụta steeti Aba agafeela nnọrọ nke mbụ n'ụlọ nzukọ nnọchiteanya. Ndị agha soja anwụchiela ndị omekome dị mmadụ 21 na mwakpo nke ha mere n'ebe nshipụta mmanụ iwu megidere na steeti Abia. Onyeisiala Tinubu nakwa ndị ndu nke otu jikọrọ ndị ọrụ ezutela ebe na-enweghị ihe ọbụla gbara ọkpụrụkpụ nke ha kwupụtara ha ga-ezutekwa na izu ọzọ. Aha m bụ Ezinne Mmadụ. Ngwa chezie ntị gị ka ị gere akụkọ ndị a n'uju. Okpuru iwu nke nkepụta steeti Aba nke onye nkwado ya bụ Honorable Ginger Onwusibe nakwa mmadụ 3 ndị ọzọ agafeela nnọrọ nke mbụ n'ụlọ nzukọ nnọchiteanya. Okpuru iwu ahụ mgbe ọ ga-aghọ iwu ga-amụba ọnụọgụgụ nke steeti nọ na mpaghara South East ruo 6 dịka okpuru iwu nke Honorable Ginger Onwusibe, Honorable Munachim Alozie, Honorable Chris Nkwonta nakwa Honorable Ifeanyi Ikwecheghi na-akwado steeti Aba ahụ a na-eme atụmatụ imepụta ga-abụ maka ọchịchị kansụl itoolu nke steeti Abia ka ọ ga-esi na ya wee pụta bụkwanụ nke gụnyere Aba North, Aba South, Isiala Ngwa North, Isiala Ngwa South, Obi Ngwa, Osisiọma Ngwa, Ugwu na Agbo, Ụkwa East nakwa Ụkwa West ga-emejupụta ya bụ steeti. Ha kwuru na steeti Aba mgbe a ga-ekewapụta ya abụghị naanị na ọ ga-agbali mmepe nke mpaghara South East elu kamakwa ọ ga-emeghepụ ọnụ ụzọ nke ohere ọma nke mwulite obodo ndị nke ga-abụ mba nke mepere emepe. Azụmahịa nakwa ụlọ ọrụ ga-abụ ụbara ma bakwara ala Naịjirịa uru n'ozuzu oke. Ndị agha soja nke ala anyị anwụchiela ndị a na-enyo enyo dị mmadụ 21 na ihe metụtara mwakpo nke ha mere ma nata ha ụgbọ mmiri 10 nakwa ụgbọala 5 nakwa ọgbatumtum dịka ha na-aga n'ihu na mwakpo nke ebe nshipụta mmanụ iwu megidere na kansụl Ụkwa West nke steeti Abia. N'ihe omume ahụ nke mere na Obiakụ nakwa n'ikpere mmiri nke Imo n'obodo Ipu na nke na-abịa dịka otu ọnwa gachara, ndị agha kụpịachakwara ebe nshipụta mmanụ nke iwu megidere n'obi akụ nakwa n'agbata obi ha bụ isi mmiri Waterside. Nnukwu onye kọmandant nke ogige ndị agha soja divishọn nke 82 Major General Hassan Dada bụ ya nọ n'isi njikọ otu ndị agha na-ebu agha megide izu ohi mmanụ na steeti Abia n'okpuru ihe omume nke akpọkwasịrị aha Operation Udoka. Major General Dada kwuru na ndị ahụ a na-enyo enyo ka a ga-enyefe n'aka ndị ọrụ nchekwa kwesịrị ekwesị maka ịkpụpụ ha n'ụlọ ikpe nakwa ikpe ha ikpe. Onyeisiala Bola Tinubu na-eto ụlọ ikpe okpecha ọgwụ na nchabi ikpe nke gbasara nnwere onwe ọchịchị kansụl, na-ekwu na ụmụ Naịjirịa ọkachasị ndị ogbenye ga-enwezi ikikere ugbu a ijide ndị ndu ha n'ime ime obodo n'ihe ọbụla nke ha bagidere ma na-eme. O mere ka mara nke a site na ozi nke onye nkwuchite ọnụ ya bụ Ajuri Ngelele zipụrụ. Onye isi oche nhazi nke otu jikọrọ ọchịchị kansụl ala Naịjirịa Ichiako Ikpoko, onye kwuru ụlọ ọrụ Enyimba TV okwu n'ogige ụlọ ikpe okpecha ọgwụ ngwa achabichara ikpe ahụ. Onye gosipụtara obi ekele na nchabi ikpe ahụ bụ ihe kwesịrị ekwesị. Ọ gara n'ihu kwuokwa na nke ahụ bụ ihe doro anya a kwesịrị ime kamgbe, ebe ọ dị mwute na n'oge ndị gara aga ọchịchị kansụl abụrụziela nke steeti dị iche iche lodara na-enweghị onye ọbụla nke kwuru okwu gbasara agwa ọjọọ a.
ka ọ dị onye isi oche nke otu ndị Attorney General steeti nakwa onye kọmishọna na-ahụ maka ikpe ziri ezi ma bụrụkwa Attorney General nke steeti Ebonyi bụ Ben Uruchi Odo onye kwuchitere ọnụ steeti na ya bụ okwu ikpe kwuru na ya na-eche ka enyefee ya n'aka akwụkwọ ndị bụ ezie nke nchabi ikpe ahụ. Ụmụ Naịjirịa si akụkụ niile nke agbụrụ nakwa ndọrọndọrọ ọchịchị ka na-enye nzaghachi maka nchabi ikpe nke ụlọikpe Okpechọgwụ dị ezigbote ịrịba ama gbasara nnwere onwe nke ọchịchị kansụl. Gọvanọ Charles Soludo nke steeti Anambra ekwuola na ndị gọvanọ niile ga-enyocha nchabi ikpe ahụ nyerela ọchịchị kansụl nnwere onwe nke iji aka ha were mewezie ego nke amawapụtara maka ha. O kwupụtara nke a ka nnọkọ ya na onye isi ala bịara na njedebe nke hiri odo n'obi ọchịchị dị na Abuja. N'ihe metụtara nchabi ikpe ahụ, ọ kọwara na nchabi ikpe a nke ụlọikpe kasị elu mere bụ nke mara ezigbo mma ma dịkwa ukwuu. Onye gọvanọ steeti Cross River Abubasi Otu Kosinadị gosipụtara nkwado kwadoro nchabi ikpe ahụ. N'ihe metụtara nnwere onwe nke ego nke ọchịchị kansụl niile dị n'ala anyị na-ekwu na a nabatara nke ahụ n'obiọma. Ọgbakọ nke onye isi ala Bola Tinubu na ndị ndu nke otu jikọrọ ndị ọrụ ụnyaahụ bụ Thursday bịara na njedebe na-enweghị mkpebi doro anya emere n'ụgwọ ọnwa opekata mpe maka ndị ọrụ. Ka otu awa nke nnọkọ ahụ gachara, onye isi oche nke otu jikọrọ ndị ọrụ NLC Comrade Joe Ajero gwara ndị akụkọ na nnọkọ ahụ nke ha nọrọ na ya bụkwanụ nke dowara ndị mmadụ anya n'ama kamgbe ogologo oge, na n'ime okwu ndị nke ha kwuru na ha kpọtụghịrị uche gbasara ego ole enwere ike kwụ dịka ụgwọ ọnwa opekata mpe. N'okwu nke ya, onye isi oche nke otu ndị ahịa TUC Festus Osifo onye kwuru na otu ndị ọrụ bulitechakwara nnọọ ihe niile banyere akụnụba n'ọgbakọ ahụ nakwa otu ụmụ Naịjirịa si atagbu onwe ha n'ahụhụ ugbu a n'ihi ọnọdụ akụnụba na mbanye. N'agbanyeghị na enweghị ihe ọbụla nke ha kwutere, onye minista steeti na-ahụ maka ọrụ nakwa ohere ọrụ bụ Nkiruka Onyejiọcha gwara ndị ntaakụkọ na ọgbakọ ahụ bụ nke mịtara mkpụrụ. N'akụkụ nke ya, onye minista nke nnukwu nhazi ozi n'ala Naịjirịa bụ Muhammad Idris kwuru na nne ya nwere okwukwe na ihe ọma ga-esi na mkparịta ụka nke ha ga-eme n'izu ọzọ wee pụta. Ọchịchị etiti ekwuola na aka nwere mkpa nke ịkwalite usoro nchịkọta ozi nakwa iji ngwa teknụzụ na-achịkọtara gọọmenti ihe mgbaama nakwa akaebe nke ga-eduzi ha na mkpebi ndị nke ha ga-eme nakwa nhọrọ nke ebe a ga-ewunyesi ụfọdụ akụrụngwa maka mwunye ihe nakwa usoro ọrụ ndị bụ maka mmepe obodo. Osote onye isi ala Kashim Shettima kwupụtara nke a na ememme ncheta ụbọchị ọnụọgụgụ mba ụwa nke afọ 2024 hiri odo n'ụlọ oriri nke dị n'ebe obibi onye isi ala na Abuja. Osote onye isi ala gakwara n'ihu mapụ ọkwa na enwere atụmatụ nke eji n'aka ugbu a bụ gbasara nhiwe ụkpụrụ onye isi ala maka ọgba ndị ntorobịa azụmahịa nke ọnụego ya ruru ijeri naira na 10 nke a ga-eji were mepụta ya. Nke a ka ọ rụtụkwara aka ma kwuo na na-enwekwara na mgbakwunye atụmatụ nke ụlọakụ nchịkọta ozi nke ndị ntorobịa. Enwekwara nnukwu ụlọakụ mmepe ndị ntorobịa tinyekwara ego nkwalite ndị ntorobịa ruru 1 ijeri naira banyere nke a nke edowekwara n'akụkụ. Ụlọ nzukọ sineti banyere n'ọgbakọ ọdụrụkọ agbachiri ụzọ na ya ka enwechara oke arụmarụ kpụrụ ọkụ n'etiti onye isi oche ụlọ nzukọ sineti pụrụ apụ n'oge gara aga omeiwu Ahmad Lawan si mpaghara Yobe North nakwa onye isi oche ụlọ nzukọ sineti ugbu a bụ Godswill Akpabio n'ihi atụmatụ nke ịgbanwe oge nnọkọ ntụle nke ụlọ nzukọ ahụ. Dịka ụkpụrụ ụlọ nzukọ sineti siri were dịrị n'ihe metụtara nnọkọ nke ya bụ ụlọ nzukọ bụkwana nke akọwara na ọ na-amalitekarị n'elekere 10 nke ụtụtụ ma kwụsị n'elekere 2 nke ehihie, mana ndị omeiwu site n'oge ruo n'oge anaghị erube isi ịbịa nnọkọ ahụ n'oge dịka ha na-abịacha ruo elekere 10
n'otu nke ụtụtụ bụkwanụ n'azụ oge nke na-akpatakarị ịgbatikwu oge gafee elekere abụọ nke ya bụ ọgbakọ kwesịrị iji kwụsị. Na ntụnye ya, Lawan gbara ụkwụ ma rụọ ụka na onweghị ọkpụrụkpụ ihe ọbụla eji n'aka ga-eme ka oge ụlọ nzukọ sineti nakwa ụlọ nzukọ nnọchiteanya ji enwe nnọkọ ha wee bụrụ otu. Ka o kwuru nke ahụ, Akpabio n'onwe nke ya gbaghara okwu Lawan na-ekwu na ọ bụ n'ihu ya dịka onye isi oche ụlọ nzukọ sineti ka a malitere n'elekere 11 maka nnọkọ nke ụlọ nzukọ ahụ n'agba ya nke 9, bụkwa na ebubo nke Lawan na-anabataghị ma kwuo na nke ahụ abụghị eziokwu na mgbaru iru. Onye minista hụrụ maka ikikere ọkụ n'oge gara aga Sale Mamman tọgbọrọ n'ụlọ ikpe ukwu etiti dị n'Abuja ebe ọ nọ na-eche ihu ebubo nke iri ngarị ego ruru ijeri naira 33. Mamman, onye jere ozi dịka onye minista ikikere ọkụ n'okpuru ọchịchị nke Muhammadu Buhari, na-eche ihu ebubo nrụrụ aka ego nke ọnụego ya ruru ijeri naira 33. Edu ya bata na ụlọ ikpe ahụ dịka o yi uwe dere ede na mmiri nke kpaliri onye ọkaiwu ya ịkọwara ọkaikpe James Omotosho na Mamman ezebọbuola n'ogige ụlọ ikpe ahụ ebe ndị ọrụ ahụike tụtere ya site n'ịwụsị ya mmiri ma nyere ya aka mgbe a malitere kpọwa aha maka okwu ikpe ya mgbe emere nke ahụ n'ụlọ ikpe. Onye ọkaikpe ahụ yigharịziri okwu ahụ taa bụkwanụ Fraịde ka enwe ike nụrụ banyere n'ebe ya, bụkwanụ nke ọ kọwara na emecha nke ahụ na a ga-eburu ya ngwa ngwa gawa n'ụlọ mkpọrọ dị na Kuje. Ka ọ dị taa, a chabiri ikpe banyere ịna ya n'ebe nke mere na mgbede taa bụ Fraịde. Ụlọ ikpe mkpegharị dị n'Abuja akagbuola ma kwado ntuliaka Usman Ododo dịka gọvanọ steeti Kogi. Otu panel mmadụ 3 nke ụlọ ikpe mkpegharị ahụ kwadoro na nchabi ikpe nke ụlọ ikpe mkpesa tribunal maka ọkwa gọvanọ steeti Edo nke kwadoro mmeri nke Ododo dịka gọvanọ steeti Kogi, bụkwa na onye ahọpụtara ahọpụta na-akachapụkwa n'akwụkwọ nke mkpegharị nke onye ji aha otu pati Social Democratic Party Murtala Yakubu Ajaka gbara. Ụlọ ikpe ahụ mgbe ọ na-ekpebi ikpe na mkpesa dị 4 enwere megide otu pati SDP nakwa onye ji aha otu pati ahụ zọọkwa bụkwanụ Murtala Ajaka, kwuru na ndị gbara akwụkwọ ahụ dara ada n'igosipụta ihe ga-eme ka enwetakwuo ma kweta na ebubo ha bụ nke banyere mkpesa ahụ bụ eziokwu. Ụlọ ikpe ahụ kpebiri na okwu banyere akwụkwọ asambodo nke Ododo ịbụ nke akụrakụ bụ okwu gbasara mgbe a na-emebeghị ntuliaka, bụkwanụ nke kwesịrị mmalite nnụrụ ya n'ụlọ ikpe ukwu etiti. Onye ọkaiwu nke onye ji aha otu pati SDP zọkwa gọvanọ bụ Pius Akubo nakwa onye ogbo ya nke kwuchitere ọnụ onye gọvanọ Ododo bụ Paul Daudu gwara ụlọ ọrụ Enyimba TV okwu ka nchabi ikpe ahụ bịara na njedebe. Otu ụkpụrụ na-achọ ka ekewapụta steeti etiti na mpaghara South East agafekwala nnụnụ nke abụọ n'ụlọ nzukọ nnọchiteanya. Ụlọ nzukọ nnọchiteanya nọ n'ogo ugbu a ịdị njikere nụrụ echiche obi ndị mmadụ n'ihe metụtara ụkpụrụ iwu ahụ tupu ha alaghachi ma nụrụkwa okwu iwu ahụ nke ugboro 3 ya nakwa nke ikpeazụ tupu abanye aka na ya ma nyefee ya n'aka ụlọ nzukọ sineti. Ụkpụrụ iwu ahụ maka nkewapụta nke steeti etiti nke si na steeti 5 dị na mpaghara South East bụ Amobi Oga si otu pati Labour steeti Abia, Miriam Ọnụọha si otu pati APC steeti Imo, kama sikwa n'otu pati Labour steeti Ebonyi, Chinwe Nnabuife si otu pati YPP steeti Anambra nakwa na-ayọ ọnwụ egbu si otu pati Labour steeti Enugu bụcha ndị tinyere aka ma na-akwado ụkpụrụ iwu ahụ. Ọ ga-kwuru na ụkpụrụ iwu ahụ bụ iji leba anya na mkpu niile anọrịshi na-eti banyere mpaghara zonu South East na-ezughị oke otu o kwesịrị ịdị n'ọnụọgụgụ nakwa n'ihe metụtara ihe nketa. N'oge ọ nọ
ha ụkpụrụ iwu ahụ gafere n'oge ọzọ na-enweghị arụmarụ ọbụla nke si n'ọnụ ndị omeiwu banyere ya. Mgbe ọnụ na-ekwuru ụlọ nzukọ nnọchiteanya bụ Tajudeen Abbas, onye wururu n'oge nke ọ jiri chọọ ka onye ọbụla jiri olu ya nye nkwado, ndị omeiwu ji otu olu were nye nkwado ha maka ụkpụrụ iwu ahụ. Ọ ka bụkwa n'oge akụkọ ụwa nke si n'Enyimba TV Aba na-abịara gị. Akụkọ ndị ọzọ nke m ji n'aka ga-abịara gị ngwa ngwa m lọtaghachiri nọsị ike maka ana m abịa. Na-eburu n'obi na ịka n'ebe ahụ ka anyị gaa n'ihu n'akụkọ ndị nke anyị ka ji n'aka fọrọ. N'akụkọ sitere mba ofesi, onye isi ala mba Kenya William Ruto amapụla ọkwa mkpọsa nke ndị osoyachi maka ihiwe usoro ọchịchị sara mbara dịka ọ na-agbalị iguzoro n'ụkwụ ya ebe ọ na-aghọ onwe ya ada ka enwechara njegharị dị egwu megide ọchịchị ya. Mba dị na mpaghara ọwụwa anyanwụ Afrịka gbawakwara oke n'ọhịa ngwere n'ụzọ ka enwere njegharị iwu dowere otu ọnwa n'ihi mbugo ụtụ isi nke mechara tikasịzie ghọọ nke ime ihe ike, ebe ndị uwe ojii gbara igwe mmadụ egbe ndị nwụchiri n'ụlọ nzukọ omeiwu nke mba ahụ ma kpọnye otu akụkụ nke ụlọ nzukọ ahụ ọkụ. Onye isi ala Ruto ekwuola na ya ekpebiela ikposa ndị niile ya na ha so na-achị ọchịchị dịka ya na-echebara ihe niile ndị mmadụ bụ ndị mba Kenya chọrọ echiche nakwa na nleba anya tọrọ atọ ndị nke mere gbasara otu ndị osoyachi si na-arụ ọrụ nakwa ihe ndị nke ọchịchị ya rụzuru, tinyekwara ihe ịma aka ndị nke na-eche ya ihu. Onye azụmahịa mechara wee onye ndọrọndọrọ ọchịchị, onye nwetara mmeri na ntụliaka nke afọ 2022 na nkwa nke o kwere ịkwalite ndụ ndị nkịtị, bụzi onye na-amaghị mgbe ọnụma ndị mmadụ jiri rikpuo ya n'ọnụ n'ihi atụmatụ mbugo ụgwọ ụtụ isi nke sochiri nke ebulikwara na mmalite afọ gara aga. N'akụkọ akụnụba, opekata mpe ego ruru $721 ka ndị ọrụ ọhaneze n'ala Naịjirịa natara dịka ego aka azụ n'ime afọ 2021. Nke a bụ dịka ihe ndekọ ọhụrụ nke ụlọ ọrụ na-ahụ maka mgbakọ MBS n'ala Naịjirịa wepụtara. Ihe ndekọ ahụ nke isiokwu ya bụ nrụrụ aka na Naịjirịa, usoro ya nakwa oriri ya bụkwanụ nke emezuru kwuru na ego ruru $727 ka a kwụrụ dịka ego aka azụ n'ala anyị. Ihe ndekọ ahụ dabere na nyocha nchọcha nke otu UN n'ihe metụtara ọgwụ ike nakwa ime mpụ mere. Dịka nyocha ahụ siri kwuo na ihe dịka agba n'etiti bụ $8,284 nke riri elu karịa $5,754 akwụrụ dịka ego aka azụ n'ime afọ 2019. Ihe ndekọ ahụ gara n'ihu kwuo na nrụrụ aka na-agba nke anọ n'ime nsogbu nke ndị gbapụtara ihe na-emekpa obodo a ahụ n'ime afọ 2023 nke gụnyere iri elu ọjị, usoro obibi ndụ, enweghị nchekwa, tinyekwara enweghị ọrụ. N'ikpeazụ, n'akụkọ egwuregwu, Anthony Joshua na-azọ njem ịkụwa ite ihe ndekọ ndị bịara kiri ịgba mgba nke Tyson Fury na mba Britain n'ọgụ mba ụwa ịmabute ihe ntụrụ ugo megide Daniel Dubois. Joshua ga-ama Dubois aka maka eriri beltụ IBF n'abalị 21 nke ọnwa Septemba n'ama egwuregwu Wembley, nke ndị nkwado na-atụ anya na ihe karịrị ndị njalite 100,000 ga-abịa ya. Fury gbaliri elekere elu nke ndị bịara kirie ya na mba Britain n'ọnwa Eprel afọ gara aga, mgbe ndị ile anya ruru 90,000 jupụtara n'ama egwuregwu Wembley ahụ lere ya ka o ji ọkpụ rawashia Dillian White ọnụ n'oge ahụ. Onye nkwado Frank Warren, mgbe ọ na-agwa ndị ntaakụkọ egwuregwu okwu, gosipụtara obi ike ya na ndị ga-abịa ile mgba nke Joshua ga-aka ndị bịara lee nke Fury n'afọ gara
gara aga. Nwa okorobịa Joshua dị afọ 34 abụghịdị tata n'ihe metụtara nrechapụ nke tiketi ama egwuregwu dịka ọ dọtala ihe karịrị ndị nlereanya 90,000 ndị njalite n'ama egwuregwu Wembley n'afọ 2017 mgbe o meriri Vladimir Klitschko. Ndị ọma ebe ahụ ka anyị na-achịsọwa n'akụkọ nke taa, mana tupu anyị apịachie geghachi ntị n'isi akụkọ ndị gbara ọkpụrụkpụ n'akụkọ anyị taa. Okpuru iwu nke isi na kansụl 9 nke steeti Abia kewapụta steeti Aba agafeela nnụrụ nke mbụ n'ụlọ nzukọ nnọchiteanya. Onyeisiala Tinubu nakwa ndị ndu nke otu jikọrọ ndị ọrụ zutere n'izu a mana enweghị ihe ọbụla nke ha kwutere ebe eyigharịrị ọgbakọ ahụ inwe ya n'izu ọzọ. Ndị agha soja anwụchiela ndị omekome dị 21 n'ọnụọgụgụ na mwakpo ebe nshipụta mmanụ iwu megidere na steeti Abia. Ekele m gị onye ọma maka ị na ebe ahụ kirie ma gee akụkọ ụwa nke taa. Chebirikwa anyị mgbe ọzọ anyị ga-ewetara gị akụkọ ụwa na Enyimba TV Aba. Tutu ruo mgbe ahụ, aha m bụ Ezinne Mmadụ na-asị gị kachi bọnụ.